n'eziokwu ọ bụ mmadụ ka n'ahịa nke mere na ndị mmadụ anyị amaghị eziri ndị mmadụ bụ ya napụ ka jiri ego bịa napụ Erico fon napụ ụmụ ihe niile o ji abịa na nke m o ji abịa taata ka ọ gwa ụwa na ya ka nọ ndụ mana ama m na unu Igbo unu bụ ụmụ Igbo na ihe niile anyị ga-ekwuta na unu ga-akwado ka anyị jee anụ Erico mma na ndụ Erico gwa ha niile ebe a biko ka anụ unu gị ndị Igbo ntị eme ọnụ Erico na-ekene unu a sị na ọ ga-adịrị onye ọbụla mma n'aha Jizọs omenka egwu omenka ọ ga-adịrị gị na mma anyị achọ m ka ijigodoro ọnụ gị gwado ha maka nke a na-ewute m ka ị na-abịa otigo anyị na-adị na otigo anyị chọrọ ịga na-aja ndị ichie ndị aka ndị ji egwu wee gwụgwọ ndị mmadụ obi kụziere ndị mmadụ ihe dị n'ụwa egwu na nga na-abịa a na-agba ụwa na-agwakwa n'ụwa ka anyị si eme ya mana otu gị bịagidere na-achọ ka m na-esi wee ka ị wee bịa ọ bụrụzi taata ị na-abịa ka ndị omekome ndị a na-aya bịazi kpochie gị n'ụzọ wee nara gị kọtụgoro onye ụwa ka a mara na ya na-ekwu n'ọgbọ na o mere eme taata n'ụwa na otebeghị aka o mere ọwụghasị ọkwa ozugbo ozugbo m na-erute na saịdị geeti unu na-emekwa anya nekwe ndị gba breki jọs ka m tachara nwa obere ihe bifo mbatawa ebe hụ ndị gba breki keke evu ha dị mkpa na-abụ keke evu ha dị very rough n'anya keke gba breki na-emekwa anya ebe nwa nọ pịa nekwe ndị gbabata show everybody lie down, everybody surrender all the things you have here makwa ka a na-ekwu ihe a ihe nji fonu m ji chọọ iji kpọọ Chizani na m abịagokwe na m nọkwa near gate nwaanyị POS m nọ n'akụkụ ebe a ha bukọrọ akpa ya ma ihe o ji eme ma fonu ya na-anụ fonu enweghị na-ene ha n'anya onye ọbụla na-ene n'anya nwaanyị m na-ere ya ebe ahụ tinye aka ihe a na-agwa ya erughị 1 minute ha emechagwo keke baa keke ovuru ha move ahụziri m ihe m ga-eji kpọgha Chizi mụ tụrụ ese wee batawa n'ọfịs unu ndị Igbo ọ bụghị sọsọ nke a ka m na-anya unu achọrọ m ka Erico jiri ezigbo fon na tata achọrọ m ka ha kwado ya jaa ya mma na ndụ ihe njikpọ ya bịa bụ na ajụ mesi ya si ya gịnị mere na ọ na-akụzi egwu na ebe m fụrụ ya nke ikpeazụ bụ na nke obibi oge obibi nke mbụ na obibi gbara ọfara mgbe jubiles ka ezi maka enyi m nwoke a o wee bụ na Erico na ngwa egwu ya niile maka ebe obi na ajọ ihe bịara mebisia ngwa egwu ya niile nwoke weezi ihe o ji akwa egwu ọ bụrụ ihe a na-aya ihe ndị mmadụ na-eme ndị mmadụ anyị ga-eme ụwa ole ka anyị ga-esi n'ụwa bụ na unu ga-akwado Erico unu ga-aja ya mma na ndụ tata enweghị ihe ọzọ m bịara ime n'ọbụ ka ya na-agụkwu ka a na-eme ebe ọzọ ọgwụ gasịrị maka na oge m ga-akpa ya ajụjụ na-eru mana ọ kwụrụ ọzọ sị na ahịa dị njọ nekwanụ nke a ndị a na-agba egbe ndị a ji egbe nara Erico fon anya kwa njọ ị na-agba egbe ọ bụrụ na ị weghachiri fon a ịma na ndị Igbo mmụọ aja na Igbo ga-eri gị ogbe ahụ ịwaniri ebe ahụ Igbo gị maka na ọ bụ iche
oke ọha mmadụ ka ị nọgidere wee gbana egbe nara ya ekwentị ya. Ọ ka mma na ichegharịrị ugbu a maka na ihe ga-eme gị mee ezinụlọ gị niile. Irie ndụ gị, rie ihe niile, taa ndụ gị ntu, ị ga-ata ntu maka na ya dị njọ. Ọ bụ ihe sere Erico bụ n'ego. Ọ gwa m na ya agụgụ anya dị njọ kpọrọ m 2. Mana nke a anyị na-eke egwu a bụ volume 1. O wetaghị shishi n'egwu a maka na ndị a na-aya warịrị ya wee nara ya egwu ya. Ihe a niile ka ọ ga-agwa anyị tata n'ụwa. Nji ayọ ka ihe aka wee kwado jaa saa Erico mma na ndụ tata.